ite ego anyị si unu wụ ụmụ ọkpọrọ ụmụ ọkpọnya na-ada ọra yi ite esilu na eghego ọka eme omenala ọnụ bụ ndụ mmiri ya na-ada ọra yi ite unu eghego ite ọbụla agheghe eghe a ga-eri n'eri ọbụla ghere a ga-eri n'eri anyị si na ọrapụ chakwana ite ghere eghe mmiri ka a ga-elikwanye n'izu ụka a ga-eri ibe na tọtụ ngịga tọtọ ọkalikwara anyị si na ndị siri ya na-esikekwa na iru oge dị mma ọkwa na-awụ ya tọ ụtọ abasiri eji ọkwa aka rụlụ ite nwa na-agbata n'ike nge alụsị ezeagụ ya rụrụ ya bụ ite ọ bụrụ obere ihe esi nọ ire dị mma ka ekene unu anyị ekene ọra mmụọ na mmụọ ewu ọra mmụọ ya na-ada ọra anyị si ọkụ iwe ka anyị ka na-etinye iwe ga na-adụ ebe a na-eme ahụrụ iwe chụrụ echu anyị si na ụmụ ọkpụ ị na-arụgo na unu si na unu na ndị orimiri ndị eto obu na unu ga-erike iwe ọnụ iwe eji wee kwado ndị eto obu si mekọta ya ọnụ na ala na ọ mara nwanne n'owu unu niile bụ n'owu akpa ka unu na-achụkọ owu akpa ka unu na-etinye wee sị na anyị kenedugo unu wu ụmụ ọkpụ so na unu na-akọ na unu wu ụmụ ọkpụ orimiri wee sị na tata adaọra siri unu ite udo obicha n'etiti unu na ya na-abụ a si ogbochi ọbụla si na mmụọ aghazi a na-emebili ewe otu mma aghazi a na-agbụ ya otu mmadụ aghazi a na-agbụ ya ọnụ ga-agọzi eme ka arụ dobe ya mma ọbụla bụ ọya ka ọ nakana na ndị nseke ka ọ na wee sị na unu wu orimiri gị wu orimiri benna ya bụ ọlụlụ anyị si ọlụlụ gị bịa echela ọra gị bịa ka ilie ewe na ọkwa na-ada nwaanyị siri ite ịbịa lie ewe ka ị gọzie ya kpọkọ gị wa ọbịachi ihe odo asịgide bịakwa nna ezumezu ka ị bịa ka ị gọzie ya bụ nwa ahụba adaọra ka ọ dụla ya na mma na anyị si ite osiri tata elu osichere ka udo obi chia iwere emegheli ụzọ na-ekwe nwanne ya nwoke bụ Osinachi onye nke nyere aka na ndụ ya iji bụ na ite na-esilie ka imegheli Osinachi ụzọ anyị nwa bụ nkwado ka anyị na-enye ka unu gọzikwuo anyị n'okwele ọgụ
na o kwere ọnụnụ na ọkwanụ mbụ ụzọ dị mma aga anyị ugboro na-abụ wee sị ka anyị nọ nkene ka anyị na-enye unu anyị si tata o siri unu ite ka ugbo na iru ọma na mbunye elu na ndụ na arụ ike ka ọ balụ ụba meghelu ụzọ ka udo obi chịa na ndụ ya na eke chia na oye chia na agwọ chia na nkwọ wee sị na anyị kenele unu ọnya bụ ite ọghọkwa na obere ibe akwa ngene eze agụnya nwa dakụlụ ibe niile ancestor atọ akwanụ m unu ji were ejidezi onye ọbụla n'ihe a na-aghaziri unu na nne edo egwu nke oyibo na-akpọ nri akwara aka wee egwu ka a na-akpọ no delicious ọrịa delicious food tara na m unu ụta ele ebe a na-abaghị ya mbụ chi Favour na-elekọta ibe agha alụ chi Adaora okpuo Favour la nya sielie ite ka o lie Favour ịbụrọba ele ya ghalịba ite gha anya ọ na-atọ gị ama na ebe ahụ ịnọba iwe akpịlịghị na-ekwebe a n'iwe si ma ike n'ọsọ ka ị ghara ise ọrịa ịghachazịara ise nwa chi ga wee si so ọ na-adọghị mma mgbe ị mara na a ga-enye m iwe ngwa kpuu so ị na-eli nke onye ọzọ mara na ị ga-enye m biko nụ anyị sọrọ ụmụ ọkpụbe nna Adaora ibekwe anyị si biko nụ na-enolienu na eke na anyị si na gị na unu na-agaghị adụ n'Igbo dụ n'oyibo unu arụrụ ka anyị ji iwe oyibo na-emekwa unu nke ọbụla o mere ka ọ ghara ewe ka ọ ghara inye unu na ya eli n'oyi elienu na abụọ ikwenu na nkwụ anyị ekene gị wee eze nwoke orima eze nwoke ite ego ọbịachi anyị si na anyanwụ ite ị na-ana nyanwụ nwunye gị bụ Adaora na ọ ga-ekwenu n'ọnyanwụ ite ka esi egoli ibe wee zigo ụwa ọbịachi na ndị ya ụwa Adaora unu bịa lie ihe lie na eke lie n'oye anyị si gị wa ọlụlụ orimi benụ ya isolo ọbịachi lie n'ọnụ bụ oriri na-abụ ọnụ bụ ibe n'ọla Adaora anyị si ka unu lie nọ abụ ikwenu na nkwụ wee sị na unu bụ ezumezu ka unu lizuo wee sị ndụ nọ n'aka n'ilienu ndụ nọ n'aka ekpe lie ndụ nọ n'iru lienu ndụ nọ n'azụ na oke unu anyị si ụlụ mma ghara alụ ya ume na iyi ara emezie anyị si ndị anaghị eli nke mmana ibe mmanụ dị na oke unu ka unu lie ndị anaghị eli nke mmanụ dị lie na oke unu ọnya bụ salaka ka a na-eme ele ọ na-esara ka ọ gbaa ụsa ọrụ ka unu ya eme gọzie nye udo obi wee chịba ihe ọ na-ayọ debe bụ ka arụ dugodi ya mma na ọkwanụ ndụ bụ isi akụ aghalụ ndụ akụ onye ile elie ka ọ na-ayọ dugo bụ ndụ anyị si na anyị kelele unu bụ ụmụ ọkpụ ebe ọ bụ na ọ nweta onwe isi ka ọ ga-abụ isi ka unu ya na-eme ya onye adọwabalịa ndị ile agba na anụkala agba ike agwụ ọnụ ekwenye ya unu bụ ụmụ ọkpụ ụmụada ebe ọ bụla ọ zọnyere ụkwụ ya bụrụ ngọzi ya bụrụ iwe ọma iwe dụwanụ nọ iwe ọ na-ayọ unu iwe dụwanụ unu iji ebụbalị odo n'igwu ya iwe ọ na-ayọ unu si na ya abịa n'unu bụ ndị orimiri akpọkọ oge bụ ọbịachi eze nwoke orimiri Adaora akpọkọ oge bụ ọlụlụ bụ mmiri be nna ya si ka unu likọ ọnụ anyị si ya adọwalịa ndị ili agba anụkalụkwa na agba ike agwụ ọnụ ebe ọbụla bụ ajọ ibe ebe ọbụla bụ okwu na ụka ebe ọbụla bụ ọya ebe ọbụla bụ nseke ka unu gbolie ya ka a na-enye unu ya emie isi
anyị si gị eze nwoke oriri okwu na ije ewuru odo n'igwu iwe ọma kpọbịa iwe ọma kpọbịa anyị si na iwe ọzọ anyị na-ayọ unu ya ekezie mma oke ya na-elu ya aka ke ya na-elu ya aka na eke oye na-elu ya aka n'oye oye na-elu ya aka na abụ lukwu ya aka na nkwụ otu aghara agbụ ya otu anaghị agba mma okwu anọ ya bụ iwe ọ na-ayọ unu ebe ọbụla oke adụ na ya lụrụ ya aka unu ya emejukwa ni okie unu ya emejuli okie wee sị ka unu mejuwelie okie na eke ejuweni ya n'oye ejuweni ya na abụ mejuweni ya na nkwụ a na-ekwu okwu ya bụ ọdụ ọmụmụ akwali ọ ga-amụkwanụ nwa nke ya na ele nne na nna ya mụrụ ya mụ na ọ ga-amụta mmadụ si na obu ya ara echi n'ọnya ka anyị na-ekwu na-ayọ unu bụ ma ọkpụ na-ayọ unu bụ oriri obu ya ara echi n'ọnya bụ ihe ọ na-ayọ unu unu chụgharịa ilo mmụọ chụọ na ilo mmadụ gboo na uke mmụọ gboo na uke mmadụ n'ọnya bụ ibe anyị yọrọ iwe na-alacha aka onwe ndị iwe ya na-agụli iwe ọya na-agụ ndị ọya na-agụ bad ọdụ bad ọya adụ bad onye amanwe ọgọ ọgọdị ị na-anụgodo onye stu nwa ụlọ ka nọ n'iru ị na-awụgodu onye stu nwa a na-abụ abụọ iru ka stu nwa si atọ ogodo obele ka nkụgodi ya biko na aka ka m na-enye mana ka ndị ebe m atụburukwunu aka m na-enye bụ ka ọ dị mma anyị anara asụ unu asọ iwe njigosi unu na iwe enyelu unu na a na-eli ya eli wee sị na ọ gazigola adọ ekene m unu bụ ma ọkpụ kene unu bụ oriri mmanya ka anyị ji n'aka mmanya anyị ji n'aka bụ ka unu ṅụọ mmanya n'ebe anara aba aba ka unu baa je wetara onye ahụ unu iwe ọma mekwuo nwanne ya nwoke bụ Osinachi ụzọ meghele anyị nwa kwadolu ọdụgolu ya na mma na eke dolu ya na oye dolu ya na ala dolu ya na nkwọ ọnụ bụ ndị ichie oriri ezumezu oriri ndị iyi ụwa a sị ka unu kelee oke na ndị na-aṅụ n'ụṅụ ndị anaghị aṅụ wee nọ ọbịa ebe anyị kwuru anyị sị ka anyị kwu ka ọ ga-adị anyị sị iru ọma ka anyị na-ayọ unu ụlụ mma alụnye mgbe na iyi ara mme ọya na n'ọbịa anyị kwuru anyị si iwe ụtọ ka atọkwa n'ụtọ ire unu na ya ga-adụ n'ụtọ iru ọma kpọbịa iwe ọma lụbi aka ya gazie nwanne ya nwoke nyelu nkwado n'ọbịa anyị kwuru ụtọ ka atọ ire iru ọma ka anyị na-ayọ iru ọma ahụ lụrie iru ọma kpọbịa ya kpọwa nwanne ya nwoke nyele nkwado oke elubie aka ka ọ gbanye ka ọ nara agba mma ekwu anyị si ka anyị kwu ka ọ ga-adị
anyị si n'ibe anyị na-ekwu okwu ya bụ ibe ọma ibe ọma anyị na-ayọ bụ ka ọ dị mma anyị si ibe ọma ka anyị na-ayọ ka unu merie ibe ọma obu n'obu Ekwu ya. anyị ekene ọra ya na adaọra adaọra ibekwe anyị si dịka anyị yọrọ unu ndị ichie ya ọnụbụ ụmụ ọkpụ wee sibokwa nya bụ ite ka unu tọọ ya na-agbụ kenye oke dị mma anyị si onye si na iwe o mere taa ara agazi anwụ usoro ọ bụ ndị metere ibe ka anyị kwu ka ọ ra anyị si ka e kwuru na ọ legoli ele na eke ọ ga-adụla ele n'oyi ọ ga-adụla ya na agwa dụla ya na nkwọ ọdụkwuola anyị dụla ọra nọ n'ogbu dowere ibe anyị na-eme n'anya anyị si odo n'igwu n'ọrụ ọ ga ka ọ bọsụla ọbọdụ Ise.